Mabeth. Put that. Dikeh wale si ya ba mi ro bi em mo wale ti mo ta pa bo ni oso ko bo na wo kan wale ti a ko ajo mo mat wo kan wale ti a ko ajo mo mat ko wo mata ki muka batara mbo akwara n'aka ndị ebuko ọzọ bata obodo a. Ndị ga-amakwa ya aka abịa na aga m agakwu ya ka ọ mụziere m ihe o mere. Otu osi mmemme pum bụ aka wallet a mere fiu. Mba aga m achọ ya aga. Ka ntị kwuo ihe n'elu ihe. Mma akpa mkpakpa. Nọkwa m nọ. Mba. Bụ mmadụ dịrị m ọrụ a na-arụ nụ na mụnwa wetara ihe mmadụ ga-were ekwe n'aka mba. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Nebu na Amandi ndị ọjọọ. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Kpọpụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ ya. Ọkwa mere ka anyị fụkwa ahụ. Ya mama m bụ nwanne m. Ya anọ ya mere anyị ji were eyi nwanne n'obodo ebe anyị nọrọ oyibo na-eyi nwanne onye agbakwa m n'ụwa m epụtakwa. Ọbara siri ike. Ya ga-eji si na ọbara siri ike. Ọbara dị ike karịa mmiri. Efọrọ ka anyị si jegidekwa zukwakwa. Nna asị ka ụwa pere mpe o. Anyị nwere ezigbo akara aka. Ụwa pere mpe o. Ụwa efuru o buru ibu mana ọ pekwara ezigbo mpe. Ọkwa nke si m bụ baị makọsi onwe anyị nche nna asị na ama m ebe anyị otu ọzọ ya si afụsị n'ụwa ọzọ mana ama m n'ofu obodo. Ịma na otu anyị sikwa eme ebe anyị nọ anyị ememezi na ebe anyị ka anyị dịkwa ebe anyị kwụsịrị. Ole ihe ọzọ ị na-ekwu abido ebe a kwụsịrị ka anyị kụwazie mgbamgba mana anyị ga-emegharịzie kịta nke ndị oyibo na-akpọ upgrade ka anyị mezie nye nke kọmputa nke oyibozi nke kọmputa mbụzi kọmputa bụrụ kọmputa anyị na kọmpụtazi ihe anyị na-azụzụ ihe niile kọmpụtiri ihe niile kom onwe nke ya afọ ihe mere ya bụ mana butukwuo onye mana asị na ana na anụkwa ife ya egwu ada atụ afọ buru ụzọ ara na afọ kedu nke budu ụzọ nna ọ bụgodo ara ma afọ nke ọ ọsọ ya bụrụ acha amịma mana ihe na-agwa gị bụ butuo unu acha amụ ka akọ bụ n'isi ka agba gị ife ji arụ ụlọ ụkwụ siri m ike na ana ndụ ịdị dịkwa m mkpa biko ọkọchukwu mere ka akwụkwọ ebe a achọkwa m ịchọ ga-achọ kwefụkasị n'oru anyị batakwa na vileji na ba anyị taa na anyị bidokwa ebe anyị kwụsịrị biko ka anyị kpa ihe anyị bịara so ka ị gaghị esi mezi na ihe anyị na-eme ebe anyị nwere ọrụ anyị eje rụọ ọrụ anyị rụsị ọrụ anyị batakwa anyị ekee 50-50 anyị abụ otele na ibie nkụtụkọ onwe nke na-agha ibie ịghọtago otele na-abụ abụ nkụtụkọ ka a na-eji ọ na-adọkpụ ibie ka a na-eji ọ na-adọkpụ ibie otu a ka ọ dị Nebu Amandi wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ ya. Kama ka ego ngwakwara ha ndị ero. Nna ihe mere bụ na anyị pụtara n'ụtụ anyị afọ anyị je kpatacha mmiri ka anyị je nye mmiri. Ebe ka nnụnụ. Gịnị ka bụ na-akụ elu? Gịnị ihe bụ na-akụ elu? Abịa nwanyị, asị na mee ka elu nwa. Esi na gịnị dị isi n'isi ala eto. Nna anyị o, kemgbe ụbọchị ka m na-ekwu okwu elu a. Apụta m n'ụtụtụ si ụmụazị a ga-ebute nri elu, eti nri elu. Akpata nri elu pụta, anyị afụrụ elu. Anyị achọcha n'elu ada mma ndị ogbe ebe niile nwere ebe anyị fụrụ elu a. Anyị afụrụ elu.
ebe ka nwanne ụmụ nwoke Nna ya ọ nọọkụ ya, ọ na nsọ ya. Ya nwoke nwoke bịala Ọ gịnị ka a ga-eme? Ihe nke a Nna ya karịkwa. ga-efu ahụ. ya nwoke bịala kere ebe ụmụ ebe masị Abụọ nche ewu mpa. Kedu nke na-ajụzi m ka egbe ebe ewu dị? Ị ga-ajụ m ka ebe nkịta nọ. Nkịta mpa na-akpọ gị. Papa na nkịta. Ọ bụrụ ka anyị na-ekwu ebe ahụ. O nwere ewu m fụrụ. Ọ na-amụrụ n'ala ọrụ na. Mba onwe ewu. Karịa ebe nọ. Anatụkwa m so mpa. N'ọkwa ọgwụgwọ ọgwụgwọ onye nke ike ahụ. ịna anụ na n'abalị ego elefu ọ dị mma mgbe m jedebe igwe ka m gbanwe afọ jebe igwe mgbe m natara bụ ije jeze ọrụ bụ igwe ka ihe ama na ịbụ onye nche nsogbu adịghị Ụmụ asụkwa mụdịrị ife a ekpochikwara ọnụ. Mmadụ ekpochikwara ọnụ. Okwu ewu ka anyị na-ekwu ebe a. Ọ ya ka m bịabara igwe ka a bụrụ onye bụ egwu m ka o bụ ime egwu m igwe Kedu ihe chọrọ ka anyị mee? igwe ihe m chọrọ ka emee bụ ọ bụrụ ndị nche ha na ndị mgbaji ozi ha ụmụ odibo akpọ ha baa awa n'ụlọ ka a bụrụ onye bụ egwu m ka ebupụta eme egwu m igwe na egwu a ada akpọli okene Ọ maka ewu ka eji zụtụpụta ndị mmadụ ka agaba n'ụlọ be ndị mmadụ je chọba egwu. idika egwu ma ọ bụ egwu ka ọ nọ idika a sị gị bụ egwu ma ọ nọ be egwu kedu ihe bata na ahịa bịara ụlọ be mmadụ na egwu m na-efe si na ahịa bịara n'ụlọ be mmadụ ji ka esi afụ egwu m ọ dị ka ọ bụ egwu ka egwu anọ ka nnukwu ya ọzọ Ewu ka ị na-achọ ka nwa ya ka ị na-achọ ka anyị marakwana nke na-ekwu. bịa agụjugo nye m ego m nọ nke bụ agụ na-ebu ego nye m ego nọ nke bụ ego maka ya mere na ị bịara nzukọ anyị na-anọ ego ka m na-achọ ewu ka ị na-achọ ego ka m na-achọ na-asụ gị igwe na-ekpe ka ọ bụrụ ego onogwu Ịma na ije gbaba ndị mmadụ baa n'ụlọ ka a chọba egwu ọ dịchara mma. Ihe mere m na anyị ga-akpọ onye omekwe ka ọma ekwe ka obodo ọbụla mara igwe maka ife a mere na onowu abịara nzukọ ka anyị ga-eme ekwe maka ewu agụ mmejikwa ma akpọwa ahụ ozugbo ndị ichie adụrụ mmanya kpa ụdị agwa ọtụkwa ị ga-eje kịta gị kpọrọ m onye omekwe gwa ya na m chọrọ ịfụ ya kịta igwe ị ga-adị onowu anyị ga-abazi ka anyị metọpụ nzukọ anyị na-eme. Ndị iche emezugbo anyị ga-adụrụ anyị mma nkịta alacha ya anya ị na-acha atụrụ ị na-acha ewu Afụkwa m onye ji walet ahịa Iji eletrik bịa. mgbe nwere ka ị na-esi eme m na-agwa gị na m ji onye ji walet ahịa n'aka eji otu a ka m si jite Afọ akụkọ gị. Ị chọrọ ịgwa m na o nwere onye ọzọ na-eme ụdị ya? ịghọtaghị m na-ekwu ihe m na-achọ ịgwa gị bụ ọ mmadụ were ya bụ walet ahịa mmadụ were ya ọgwụkwa ozurukwere ya ezuru ihe a mere ofuo Ozu dị ya ezu o mere uche m egwu ka m na-egwu ma mma afọ ọnụ anyị gbara mgbe ụfọdụ ọkụ ka isi aga isi gwa ka anyị na-ekwu m na-agwa gị na o mere agba akwụkwọ na-eru eru ọ na-enye mmadụ onye ọnwa na ka m ga-agwa ihe a Gwana, ka anyị gaa ịma gị na-eme mana
ha si obodo mepere emepe ha bata anyị na onwe anyị gwu n'obodo a maka esi epi maka a na-esi eme ya nọ ha batazi ebe ha na-egosi anyị nke ndị siri ebe nọ ekwekwana ihe ga-eme ebe ịla ahụ ugbu a n'iti ya n'ọrụ otu ọrụ nọ na ugbu a kwa m nwe m kwụsịrị ka esi agba aja mere gị ihe niile ma oke esi akọ elu ihe pụtazi ebe a ihe ga-eti ya n'ọrụ ịga ihe anyị na-achọ ugbu a ka egbogo egbogo ndị a mere anyị ma na anyị na-adị n'ọkụ ị na-enwe ike iwe ọkụ Very family, you know, you want you. Hi. It's a woman. You know, come on. You didn't bring you up to be a if you get a massacre, I for Ginanya who get to go. Come on, get to go. Oh, come on, no, Puru, put the Camoon and my better while you feel now. Be a sack. I mean, because you be better. You got even Nebu. Serupa. Why can I? Madu no neka idebe. Okoso someone like. No, be way quiggy. You will be. They totally sit on here and sit on it. Be the canketala. You will want mood. Baby, one more. Put on. Serupa. Some can go over her. Can you get no long man can alone as you know? Onya see a hand koji, man or the room. Onya see a jijan koji, a man and call a mare, them man. And must get garnier. Egade. Onya why I go sigi. I have one, no long man can alone. Loro garnier. And your banana is no na. Nelegi. Egade. He got it. Hey, you can now. One of them. Blue. Lola. Blue, good man, no. Lola. Adakụ nwanne m. Makwana na Nebu nwa onowu bụ onye ori. Nri na-amụrụ Nebu nwa onowu n'obodo a. Onye oshi azụrụ azụ. Makwana ụbọchị aka nna aga wefu Nebu ka o bu ewu. Opulu ewu. Ewu esi otu n'ebe. O wee na-achụ ka o were aka mechie ewu ọnụ ewu wee jụ. Wee na-ebe. Akwa nwaanyị a bi n'ụzọ ezi ama ka abụrụ ibu. Ime na mbosi na ọkụkọ ya furu. Ekwukwana. Kefu n'ebe eme. Ụlọ lụrụ nna ebe a wee na-akụ asịrị. Mba. Ya bụkwa nna nọ maka nwa nwoke arụ na aya hụ njakọ ihe a. Mba. N'oginizi? Ọ maka Nebu nwa onowu. Ka ihe gbasara n'ebe anwa. Kwụsịrị ebe akwa nsọ. Amandi ndị ajọ mmadụ. Amandi ndị ọjọọ. Ịma ndị Igbo na-ekwusi ihe onye na-eme mara ya ahụ. Ochie amagokwe nna m ahụ, ọ na-ochifu ha n'otu ọ na-asị m gaa zuo. Ịma achọpụtara m ọnọdụ n'ọbara. Maka m ji wee na-esokwa gị ịma gị na-eme ihe ma na-esokwa gị n'azụ. Nzukọ onye afọ ịbụọ, nzukọ ohi a afọ ịbụọ m pụọ tanshi buru. Ị ka chọrọ izu afọ ịbụọ. Ego nke mbụ. Nke a na-akọkwa. Onye ọkwa onye obodo anyị. Obodo. Ndị mgbago. Ndị ndịda. Gaa nụ ntị. Igwe be anyị ekwuola sio. Onye
Akoro ke kọwa ka isi wee jide maka isi fụ ya. Ọnụnụ karị bịa! Ọnụ gololom! Kedu onowu ka ni? Arọdị onye a ihekwa ọ dị iru ka ihu onowu nwa. Mana nsogbu adịrị ya gaba. Anyị na ya. Ọ bụ na mgbe ọ bụ mpịtọ ya ugbu. Ọzọ ga-ezu ori a na-abụrụ mmadụ na-aba n'ebe. Na ebe ife dịkazi ha urukurukuku nke igezi n'obodo niile jekwazi ekwe. Hey, o wee bụ nnọọ dịka mmadụ dịka onowu o ji ekweghị ya nnọọ. Hey, nke a tụkwa m anya. Ya ọ dịka mmadụ a ebu nne egbe n'obodo a iji wee zu. Ụmụ ezi. Ọ meeting ka unu bịara ka ọ gịnị? Anyị na unu na-eme meeting. Onye na-akpa nkata ọrụ ya kpara nkata ya na-aga ebe ọ na. Unu nọ ebe a ya unu chọrọ ịma ihe anyị ga-ekwu. Unu na-ekwu okwu na anyị nwa nwere ike izu osi. Anyị ga-ezu osi na unu werekwe nke unu na-ezu. Ndị bụ egbe ji egbe nke ha ezu, unu ji ukwu were eme nke unu lee nke a maka 4. Nke a bụ fesụl. Ka unu otimama ama ndị ara. Ka si n'ebe a pụọ. Ndị ji ofuse Chike. Ike ha na-ericha mmiri ka lee ya ma ngwa ifuru gị a na-akpọ uchi nwe ka na-akpọ ihe enu chi nwe asịrị onye ara ken ha ma ọ bụ gị na onowu nwa bụ ofu ihe a na-agwụzi gị nwa wee cheta Chineke amadụ na ị nọ n'ụwa o chefugo gị Chineke echefugo ya ọ ka mma na ị gakwu nne gị ugbu a kpere ya ekpere sị ya biko ya chenji ya ha ka Chineke mara ma ọ ga-echeta gị ma ụmụ ifugwe kom susupu na ebe a ịkwa nga ha dịcha ike ka slippers enwezi ihe nduru ebe ị nọ anyọrọ m enye onye ara mana ka onye nwere ike ime ihe asọ m ka m jụọ gị kedu onye nwere ike ime ụdị ihe n'obodo a m na-eburukwa ha ụdị ọzọ bata mana ama m mere dị onye a batara nyaa ịma na abụ m onye ori mfụ ha na onye ori ana m ama onye ori ama m ya maka nna eme ma ihe ga-eme ugbu a aga m aga ka ọ mụziere m ka maka ihe ọbụbụ ịmụta nga iti na nke ịmụtara amụta ị na-amụ nwa adụrụkwa gị na aga m agwa gị onye ọbụla ịfụ ya ugbu a mma m nwere anya ime mmụọ eji ama onye ori Nebu na Amandi ndị ajọ mmadụ wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ Nebu Amandi Nebu ndị ọjọọ gbawara isi adịghị n'akpa m mana ụlọ mana ezi ebe ịfụ m sese tọrọ gbawara isi adịghị n'akpa m onwe nke mụ nwere enwerekwa m ịpụ akpa m akpa m a na nwa ego dị na achọrọ m iri anụ ọkụ ị na-ekwu okwu anụ ọkụ a na-ekwu na ego adịghị mmadụ na-akpa ị na-ekwu okwu anụ ọkụ ọkwa zọta na ewe zọba dị ute ihe na-ewute mbụ na mbụ ọbịagiri ma agụụ na anyụcha m anya nwunye dị ka m nọ n'enyi na m kwesịrị mgbe ọbụla ada m aka kpam anyị adata ikpu ego maka ana m eje na-abata abata ihe nna agwa ọ bụ gị ga-echetara m Idika ị gaghị echetara m obi m agbago na nke Idika nọ ebe a ka anyị eje maka Idika na-azụ ọkụ a na-ekwu okwu Idika ọ dịka ya sị na Idika m na-eme ntem imo nọ na-azụ ọkụ ebe isi ọkụkọ gụrụ ụkwụ anyị jee na ebe Idika na-azụ ọkụ anyị nwụọ ọkụkọ anyị kporo ọkụkọ kịta ka ị bịara ịma na ofu ihe m chọrọ ime ka ị mara bụ ihe ọbụla ị na-arụ na ndụ gị rụsie enyi ike ka e were ya mara ya esiro m ike megori ka ara gekwa ntị ọ bụrụ ebuka m ibuka eji anyụ ikpo nsị gekwa ntị ihe ọbụla ị na-eme na ndụ a mesie enyi ike ị na-ezu ori sie ori ya ike gbam ị na-ekwu okwu Chukwu sie enyi ike ọ bụrụ akwụna ka ị na-agba gbaba ya ere subu ihe front and back iru na azụ nwa nkọnkọ monkey star ịdị ọbụla subu ihe bọmba to bọmba enyekwara ohere kama ị adịkwa njikere ịma na ihe a bụ ihe dị ndụ nke ọ bụla ịnwudere kwụchie ya akọrọ ọnụ nke ọ bụla ịnwudere kwụchie ya akọrọ ọnụ maka obe ha kwa ajụrụ ihe na-eme ọkụkọ Nebu na Amandi ndị ajọ mmadụ Nebu na Amandi ndị ọjọọ Nebu na Amandi ndị ajọ mmadụ wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ Nebu Amandi Nebu ndị ọjọọ Nebu
Amandi wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Nebu na Amandi ndị ọjọọ. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Nebu Amandi Nebu ndị ọjọọ. Nebu Amandi wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Nebu na Amandi ndị ọjọọ. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Nebu Amandi Nebu ndị ọjọọ. Nebu Amandi wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Nebu na Amandi ndị ọjọọ. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Nebu ụmụnna nke ọnụ si ka unu bịa nọnyere anyị ka unu asị na chọrọ iji ọrụ isi anyị na-eme ihe anyị na-eme gịnị ọ kọrọ anyị nọ mana aka ọnụ ji bata adazi iyi ya ego anyị sị ka anyị mara ma ya ga-eme nke anyị bugotete ya elu ịma ihe anyị na-atụtara ịwa ọkụkọ na ewu kamgbe mana ụbọchị ahụ iyi na egwu na walet ebe a ka mma na osi karịa ibu nke unu agago na dijitalụ ndị na-ahịa ihe kwuru bụ eziokwu ọ dị mma ikwu ama ha ibe ezie ada amacha ihe amacha onye ọbụla dị na nwata maa amamihe ma na amụrụ ya mbọsị amụrụ ekwensu ọhịa mere anyị enweghị ike ịsụ na anyị ama nnabata ụnụ maka anyị kwuo na anyị ama nnabata ụnụ ọ bụrụ ya bụ na anyị dị anya ukwu na anyị achọghị aga n'iru ụnụ anyị sịkwana ka anyị nabata ụnụ anabata anyị nwere ike nabatazi ụnụ kote okwu maka ihe na-enye nsogbu n'ọrụ ohi bụ ezuo ma ama ha ke agba ama ihe zuru mgbe niile o tego aka mụ na Nebu ji arụ ọrụ a anyị na mmadụ akọzibeghị anyị na mmadụ akọbeghị ọnụ anyị enwudebeghị anyị ejidebeghị anyị ihe ọ dị anyị na ọbara onyinye amara Chukwu nyere anyị si anyị were ya ratapapịom anyị na-ezuru onwe anyị ohi anyị ezukọtago zụkọta ọkụkọ na ehu fụ na ihe abụọ mmadụ ịgba lụta na ọ bụrụ ndị oyibo anyị wee sizie na ọkụkọ na ehu hapụ ọkụkọ na ehu gbagotekwuo baa na dijitalụ gba ile anya mbọsị Nebu na-araghị pọsụ odoghị anya na anya agbagotego na gret isi gị were ụkwụ anyị wee chọọ ndị bịara ohi na be gị ihe yere abụ afọ bụ ụkwụ atụrụ ifu nke buru ibu dịka ụkwụ Nebu a ọ bụrụ ụkwụ nama n'ihi ya anyị kwuru na anyị ga-anabata ụnụ mana o ji akwa asa ahụ mara onwe ya maka na ihe o ji abụrụ nwoke na nwaanyị nọsịa ọchọ ego nye nwaanyị bụ maka echi onye fụrụ ọkụkọ ebe ọ na-abụ nsị chụpụ ọkụkọ ahụ maka onwe onye ma onye ga-atọ ọkpa ya o nwere ike ọ dị echi Chukwu ọbọtara gị bredị echi ezuzu bata n'ọfịs gị ọ bụrụ maka na m chụrụ gị n'ọrụ a esi m gaa ihu mana otu a nabatara gị zobekwa m emesịa anyị aṅụ iyi iyi anyị aṅụ bụ onye ejidere ya akpọkwana afa nwanne ya chaa dudu akpọkwana afa m mana o wee sa nchikene nwoke ka ihe efe na-akọwa kọwakọtagoro ya ihe ma ikwe ama anyị bezie maka afọ agba na agba ngarị ọnụ si efekwa mana ama na efe bụ efe yi n'ahụ n'asụsụ Igbo efe eji aghọ mgbọ ịma ihe a na-akpọ efe eji aghọ mgbọ ihe niile ọnụ na-ekwukwe ọkwa na anyị amaghị ezu anyị makwa ezu kama anyị jọ ka anyị kwanyere unu nke ọwụ ma osi anyị apịagwo ndị ụlọ pịa ha gwogwo ị ka na-afụ ị nwere ike ịhụ ọkụkọ na-aga n'ụzọ ebe a ka ọ wee ego ị nweghị ike ịfụ ya nwaanyị nwa ji ọ nyere ya nọ ya n'aka mana mbọsị nna abata n'obodo a be nna ya
afọ m ụmụ ọkụ pempe ebe na-aga fụsị ụmụ ya anụ dị iche iche na-asị ọ na ndị manya ọrụ anyị a nọrọ n'obodo a mba na nke anyị ọkụkọ ndị anyị fụrụ ndị agbata obi anyị ha na-abịa abịa anyị ma ha kọlọ ha ya dị mbepe ha aka nne na nna gị bara gị efe nna m mgbe ọ gara aga gba aghara nwaanyị n'obodo ndị ọzọ ka ọ bata sie onwe na ya ga-aga n'ụwa efe ama m na m ga-emecha bere ekele efe ihe mere ihe a bụ na asị ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede ma ọ bụ efe ma ọ bụ ọkụkọ ma ọ bụ okpu ihe anyị chọdebere bụ na unu tinye anyị maka onwe ka unu si aga vam ka na agazi ihe ndị a na-akpọ 5G orutebeghị obodo a mana ụkwụ unu ji agazi the wave ọ dị too much maka anyị na-eji ije ọdịkwa ụkwụ anyị ahụ iwu ihe abụọ ihe agwara tupu jere anyị ya ka ụnụ si ama aka akpa maka mụ onwe m ana m amabụkwa kama ọ na-ama aka na-ama m jijiji ma otu isi were mee ihe ahụ ụbọchị a mere ya eyiri m egwu ị ma na o nwere ka esi atụtụ ife o nwere fim a na-akpọ Jackie Chan iwọshu gị ya na onyonyo akpati onyonyo oke nwoke nke onye ọcha na-amaka uze gbam nwoke a ide afọ ihe ọ na-eme ọchị ime ihe dị anya ome otu a omewe aka otu a origi ya ịmakwado ogwụkwụ ihe ọ mejekwa na ụgwụ ihe elu na gị na abụkwụ ọ na-arọgọpụ ife gị nke a bụ okwu Nebu ka m gwakwa ụnụ o nwere nke a na-akpọ Passover Passover bụ nwe nke a na-akpọ Passover ịma ha mmadụ aka akpa vam ịtụpụrụ onye otu onye nke ahụ ọrịa ọlarie ozugbo ejidezie ya echinye aka elu si mụ mere gịnị ya amakwa ihe ị na-ebo m ọkwa ebubo ka ị na-ebo m nke ọzọ dị ka nwanne ya bụ efuru aka ya dị otu a aka ya ekwere ka ọ dị ka ihe akpọnwụ aka ya ga na spindle ọ sọkwara ya bụrụgodi na ọ dị tait na ọ rapadoro n'ahụ ịnwa ha aka iwere aka otu akpịrị ya ọsọ ya bụrụ pọs ọsọ ya bụrụ fon ekpere ya Passover bụ emere ha n'ihe ọbụla ịtụjere onye otu ọghọrọ ha na ozugbo nwa onye ka esi jide gị ichiri ya gara ebore n'isi mụ ya nwere ihe ị na-ekwu ọkwa ebubo ka ị na-ebo m ọkwa ebubo ka ị na-ebo onye ahụ aṅụrụ iyi akpa ebie ya gara akpa nwunye ya apụta echego m ori iwu akara aka ma m na ọnwa ha akara aka ọnụ ya n'ọbara akwa ifuru pọketị ya na-adị ebe a ihe ofe iri ebe a na ị chọrọ ịmara ya iburu ụzọ jee amụọ ya badu ya anya n'ihu onedo oge anya n'ihu isi ebe a mara ya isi ya na anyị na-eyi m onye na-afụ m Enugu ị nọbụrụ Enugu ọ sịghị mba ma ọ na ya nọrọ Enugu isi ihisara nnọọ dat man mgbe ime isepụrụ aka i were ihe ahụ ị matara ozugbo fụ ị na-akpa gị waa ozugbo egbu n'oge nke ịtọ wee bụrụ ebe ọ bụla ị nwara mmadụ aka akpakpa m agakwara ebe ahụ ọzọ mbọsị ahụ niile ịnwa mmadụ aka ekpe ebe a taa agakwa n'ebe ọzọ taa niile naanị ma o ruru echi ma nwanne echi isi ebe a gafee ụzọ maka ịga mbọsị ahụ onye mara aka akpa nwere ike bụrụ na ọ hụdoro ihu ya ma ọghọchie gị nwa ihe ọbụla e wetara na akpa gị yiri ihe onye ahụ ịlakwa anaga n'anya ịma na ana m adị iche na anyị ma ihe anyị na-eme ọkwa ndị ahụ ndị ochie anyị ma bụ ndị ama nwere enweghị ife anyị na-eme ịma na ka ngwa ụnụ nke bụ eziokwu efu ihe niile ọnụ nwechite tata ịma nke nji springo for springo ya springo otu a iti ige gị furu Chineke ke maka Passover sokwe ya mmemme ihe nọ n'ime ama onye ga-eji ya test ya udu nwoke a na-abịa aṅụ mmanya na nke mma Nkechi ndị a spring aka m wee were ya
lara kwa na kita ke phone. The case I don't know. Mama, na go no manye. Can you Nebu na Amandi ndajo mmadu. Nebu na Amandi ndajo. Nebu na Amandi ndajo mmadu. Tupo oraka mmadi yo. Amandi. Nebu ndajo. Nebu Amandi. Wefa ko wano fe tupo oraka mmadi yo. Hi. King can amazing. You do hot to do here. I talk movie. But what is no hot again? I'm not here with my again. Hot. Why are we? Yeah, you know, the auto corner they have. Okay, as we see. Oh, Yamutaro, you must pay. You're paying. Ebe ka ndị anọ nọ na-eri bisi ego fa. Na-eri ego mgbochi ọbụla. Oh, sọsọ maka ebe ha si weta ego eziokwu. Tifia akwa. Kama ndị a ga-eji ego ha mee ihe bara uru. Ha nọrọ ebe a jiri ego ha na-aṅụ sọ mmanya na-eme eri. Ọ lekwa. Nne o. Ọ dịkwa ka m ga-ekwete UFA yo ka m bụrụ nọ ya nwaanyị. Egwekwana onye ego na amam. Isi gịnị? Fichọ ọnụ gị. Isi ọ dịkwa gị mma. Nya onwe onye isi dị mma ifuru n'obodo ọwụrụ efe. Nne enyozikwa gị enyi. Hapụ cheta na njanja ka oyi ọ na-akọ. Mụ achọgodo onye ji ego. Onye ji ego ka na-eri ego. Ịghọtara dị? Nne o, mana nne mma nnukwu onye isi dị mma maka nchelugodi. Ka ndị sigodo ego, ka ndị sigodo ego. Maazị, aka njekwu maka gị. Afọ na eziokwu. Ịma ihe ngwa mbosi abịa m ka ngwanụ gị ekwetego m ka m bụrụ ọyị gị nwaanyị ka mụ na ịlụbazịa. Ichere ya ọfụma. Ọ ya alarụsị m ụla teta wee sị ka m bịa gwa ya. Ihe nke a ka nwoke na-agba m kịtịkịtịkịtị. Ka ebe a ga-esi bido ugbu a kwesịrị ịhụnanya ka eji ebia ihe a. Efere onye chọta m. Chicheta. Hey! Nekwana. Ona ka edi. Akwụ n'ike. Nye ona ka edi. Ị ga na-azụ mụ. Ị na-eri n'ụtọ imu nwoke ọpịa. Maka na ngwa gị na ahụ ya n'anya. Na achọghị m ikwete ya ka ọ bụrụ ọyị nwoke ọpịa. Ọyịgo ị na-agwa ya na ịfụ m n'anya. Gwa ya nụnụ. Ọhọ ngụ nwa butere n'okwu.
Hey! You know the game I got money, man, and you know what I'm so bad. If I'm more of a I can mean with the women again. Oh, now, men don't dig good number. Come and give her on Paul. Yeah, we'll see. Getting money to 12 is in the cable. Oh, by the mood when you can have a ball off my own keys. Onye ama mbata kwela mmadụ niile na-afụ. Ị na-akọzi. Chere, atụkpọ n'ime. Ị ma ejiri gị maka isi ebe a. Agbọghọ nọ na ka elu. Hey! Unu abara mba hapụ. Ọ na ga-abata. Hapụ n'ike. Unu abara mba. Kuye ka etiri aka ebe a nke a tinye aka ebe. Ihe zuru abụọ ọmụmụ. Ị ga-eme ihe obodo. O nweghị ga-eme mistake ihe ga-eme. Mistake ihe ga-eme obodo. Ndị ajọ mmadụ. Amandi na Amandi. Ndị ọjọọ. Nebu na Amandi. Ndị ajọ mmadụ. Wọ́pọ̀ àtọ̀ wọn náà fẹ́ púpọ̀ ọ̀rọ̀ aka mmadụ yóò. Nebu. Lọlọ m. Udo dị. Hello. Igwe. Onye isi nọ. Igwe udo dịkwa. Ụmụ nwaanyị anyị nwe ọgbakọ. Ha na-akọwa na ori dị n'obodo anyị ebikezie. Eziokwu. Ihe mee bụ na ị ga-agba mbọ jebe. Maka na mmiri juru m ọnụ. Amaghịzi m ihe m ga-eme. Unu mara ihe unu ga-eme. Meenụ. Igwe. Ngwa gabanụ. Maka m. Igwe. Every Anyị eji anyị akwụ nnukwu. Igwe. Ogene Igwe bebe. Igwe alụ ome. Igwe ka ibe ji nọrọ ebe a mmadụ afọ. Igwe. Ọjị butu ikuku na ama ozika. Ya ikuku buturu ọjị na ọjị. Uwe gwa na alụ ome. Ya. Bekere butere oche. Ọnọdụ a na ka ume gbadata. Onowu alụ ome. Side na akwụ na. Gịnị bụ na arụ mee na mmiri gịnị ji apụghị ya? Igwe. Ewu nọ na be m. Ebunu. Atụrụ. Ọkụkọ. Igwe ma nke dị m surprise na n'ọnụ oyibo. Tank mmiri agbalụ na be m. Afọrọ be mmiri tesa na ana. Amara m ajụ ka agwọ wee buru m tank mmiri bukwa. Igwe ọsị ya. Igwe asị ka ọ na-asị. O nwere ihe fubelu. Singapore dị ntụtụ nwa na akpụ nwunye m ụyọ afọrọ m ofe mburu. Nwunye m yiri akpụ rie akpụ ị na-asị na efu ya kedu ihe ọsị na-ekwu? Ichie. Igwe. Igwe. Ama m na ihe eji agba mmiri na ọ na-ebu ebu nnukwu. Nke bụ na mmadụ ya nọ ama mbụ di ya. Igwe wee na-asị m na ọnụ katara. Igwe mụ bụ. Igwe ịjọ m ajọ m onye bi na-akpakọ m yarị. Asị na arụ anụ n'elu enye ụgba iyi yarị. Igwe ma nke na-enwe m iwe na nwunye m ụyọchasị akpụ. Arụla akpụ. Burukwu m ite ofe nwunye m. Igwe nwunye ya yọrọ akpụ rie akpụ na-ekwu na-eburu akpụ. Nwunye na-ekwu. Ọnụ okwu ya dabago otu senti. Okwu ma na-adagharịta na green. Nwunye m onwe ofe ribe m ọ bụ yele na eke na eke bekere iko na ebe. Igwe anyị amakwa ife na ife. Ịmakwa na nnukwu nkịta nọ be m na-eke enu era. Nkịta na-abụ nweta mmadụ ụdọsa ya. Ọ hapụkwa ilo. Ọ na-apụta n'abalị nwanne m ya adọba nkịta adọba. Ka esi wee zulu nkịta. Idika na unu na-azụ ndị ohi. Unu na-azụ ndị ohi na mgbe elu m furu na unu si mgbe ekwutara. Unu m ọnụ tapịa. Ya bụ na unu na-ekwuzi. Kedu ihe unu na-ekwuzi ka gịnị mere? Onowu ọ dị ka ife na-eme mba. Ọ maka na ewu ivu ka ji wee jeze zubesa bube tankị n'isi. Tankị mmiri dị na ya. Ịbịa be m efu tankị buru biko. Kedu ihe unu na-eche ka ime ihe? N'ihe abụrụ ihe anyị ga na-eme. Igwe mụnwa na-ekwu na ihe a akarị bụ ihe bidobebe arị. Mgbe e zuoro ha ohi mmadụ nọkọtazie chọba onwe ya achọba ma ọ bụ chọba mkpụrụ amụ ya achọ ịmazie mgbe agha mụrụ na-ezube n'ohi obi anya ya na-ezube n'ohi. Onowu na-ekwu ka mmadụ. Onye kwuwu ka mmadụ bụ nge A na-akwa ya ife na ndị na-akọ ọsọ. ha bịa pịa ya amụ ka e were mara n'ohi. Igwe anyị amụ ife anyị eme ife nkịta nke echi. Anyị amụ ife anyị eme taa ife nkịta nke echi.
Ebe ọ bụ na na-eburu iji ife ndị a nwa obere oge igwe nwekwa ike ụbọchị lọrọ igwe nwere iwe adị m ekwuru ọrụ gị bụ onye na-achị anyị edi ama ebe ya emebe igwe nwekwara iwe na nna m n'ihe eji agba abụ bụrụ ọrụ abụ onye na-eme omume na-ebe omume maka mgbe ọ na-eme m ana m ebe abụrụghị onye nzuzu ụrụ ha na-ebe ọcha abara onye ọchara anya igwe ya mere ọrụ bụ na nsogbu adịghị ka anyị na-emere anya ihe anyị na-emebu mbụ ugbu a na-eme mbụ bụ onye zuo ohi enwu di ya na ozuru ohi egbure ntu 6 inches ndị ogbe agba ntu anụma kụmi n'anya n'isi ọ bụrụ simenti egbe simenti chebe ya ka ọ ji agba ọnụ uwe ọzọ ma ọ nwụchaa nke ahụ n'uwe ọzọ ọ mara na ohi adịghị mma akpọkwana m na ahapụ ka nye bụ ohi ya zukwu unu ka e were mama ndị ichie ekene m igwe onye nche igwe ị ga-eje kpọrọ m onye ọkụ ekwe kịta gaba igwe ị ga-adị chọrọ ịfụ ya okwu ọtọ bụ n'isi okwu ndị ichie ihe m na-ekwu bụ na iwu ochie anyị ekwe Nebu! Dagi fire na fo. Eru ngene ba fo tinia. Kari ko kwana aloko. Kaya mere. Ya da kan tikele. Ebe ka nwa nwoke no. Onye ka ị na-ajụ? Onye ka ekwe no. Kedu onye ị na-ajụ? Ọhụ ngwa m na na-abụ. Ka ebe na-ajụ dụrụ ese nwa. Ife na fonu ka ijụ m ese ekwe. Ka na-ajụ m ese nwa ka m na-ajụ. Ka ebe na-ajụ m ese nwa. Anya dị ole nuna. Ka ebe na-ajụ m ese nwa ọ mụrụ amụ ya m nwa. Anya dị ole nuna. Ha! Jee chọba egwu ebidebere egwu. Jee chọba egwu ebidebere egwu biko akpọzọ nga m afa. Akpọrọ nga m aka m efi na-ekwuto. Jee chọba egwu ebidebere egwu. Ha?
n'ọkụ ebe a. Ngwa m anya. Kedu isi ekwe n'ọkụ? Ọrụ nwa ka soro ndị m n'ọkụ. Hee! Ngwa m anya o. Ọrụ nwa ka soro ndị m n'ọkụ. Hee! Hey! Nna yo! Hey! Nna yo! Nwunye mmadụ gari. Kedu ife ị na-ekwu mgbe? Hey! Ka ifo. Kedu ka ifo na ndị so ndị bụ afọ so m. Na gịnị mbe? Ndị si n'oke ebe afọ. Agwa kpọkwa nke gịnị? Kedu akpọ nke? Ngwa m anya o. Ụdị ibe na-eto m n'ọgwọbe m. Hey! Ị na-achị? Mba nọ nọ. Ọ gịnị ga-emezi ndị sie n'ọkụ? Ya ka mmadụ bụrụ nta. Kedu ebe onye atịbatazi wee bịa ebu ndị esi n'ọkụ? Ka mmadụ bụrụ ọnụ. A ga-akpa achọbịa ka mmadụ ebe ife mere ike ga na ndị mmadụ sie n'ọkụ ma n'ime ụlọ ebe a nụwa. Ke ụzọ ọma aja wee bata ka ọ mee gịnị? Mgbakọ nke efifia na-achakara nwa unu mana tata na ejiri ọmụ ya afụ ndị mmadụ tata ka igwe ji ezu ike kedu ife ọhụụ Igwe ị ga-adị ka echi maka na echi ada abụọ awọ ada agba ọsọ efe n'efu ma enweghị ihe na-achụ ya enwere ọ na-achụ ọsọ Igwe chere ka m gụchọta Ichie iwe na-ewe m otu ochi sọ m n'obi maka na ezigbo iwe na-ewe m arụ gba afọ ọ gbaga afọ n'obodo a ọ na-achọzi ụgwọ omenala emara anwụọna ha ga-emelie amakwa m ndị a na-eze amakwa m ndị bụ ndị akara ichi ibe m tinyekụla ọgwụ n'okwu Igwe eziokwu m na-agwa gị na iwe na-ewe nwa bụ ndị ichie ya ka ji bịa na be gị na obi a tata amaghịzi m ife na-eme n'obodo a mụnwa bụ ichie eme aka ị ka a na-agwa gị na ori bịa na be m bulite ofe nwunye si ya n'ọkụ onye ka a ji bịaba na anata eburukwo mmadụ ichie ọ na-ịma iji mgbọrọ ntị ịra n'ife na-eme n'obodo na-efu ife a ka anyị na-akpa mụ ichie nnakwu ugo na-ekwu ọkụkọ na-efusisi n'obodo anyị ewu na-efusisi n'obodo anyị atụrụ na-efusisi ọ bịala ife mmadụ efu agba ka ama ife anyị eme ihe anyị nwa ndị ichie bịara bụ anyị anwala anwụ n'obodo a nwanne inye aka ewu mfu nwanne inye atụ mfu Igwe ihe nke a karịala ọ ya ka anyị sesi ka anyị bịa gwa na atụrụ na ewu agụla n'obodo a Igwe egwu iyi adị ana m eche na ikikere eji achị obodo anyị a bụ gị Igwe ka ọ dị n'aka na anyị gbakọrọ ka anyị n'olu gị ka ị gwa anyị ife anyị ga-eme ka e wee weta na njedebe ori a n'izu na be anyị ifuru na-akọwazi bụ na ọmụmụ igwe akụ nke izizi na-agbasi ike na ọmụmụ na-esi ife na-eme ọ na-achọ ịkọwa bụ ka ịgwa ihe anyị nwere ike ime ka anyị nwee moto anyị ga-esi wee so ihe ọnọdụ aka obodo anyị wee dị mma ka anyị tụkọta arụ ndị chibe m ekele m Igwe mụnwa na-asị na nghọta nke m maka uche onye adịghị njọ na ọ bụrụ na anyị nwaa nweta onye na-eme anyị ife ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ma o bi n'ụlọ ma ọ nọ n'ụzọ wee pụta ebe a na-eme anyị ife Igwe mụnwa na-asị
na anyị ga-enweta nwa amadi anyị nweta ya anyị ga-akpụrụ ya kpụgharịa ya n'afịa niile nọ n'obodo anyị akparịa n'obodo anyị niile gbaa ya ọtọ kpụgharịcha anyị kpụgharịchacha ya akpụta ebe a gbee mgbegharịa ihe gbaa mmiri eji akpọ simenti simenti anyị gbee egbekwa ya ọfụma gbee mma mma ka anyị kpụchara isi anyị egbawa ya chụwe ya ọnwụ ọ bụrụ na ọnwụ anyị pụrụ etinye na ajọ ọfịa jebe a okwu ya dịka ibe mụ bụ igwe akụkọ izi na-agbasi ike be anyị aka ji ọfọ site n'ikike enyere m nna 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 anyị ha nyere m dịka igwe obodo a ma ekwula bido tata bụ eke wee doro gaba nwoke ọbụla ọ bụ nwatakịrị nwoke ọ bụ nwatakịrị nwaanyị ọ bụ nne nwaanyị ọ bụ okenye nwoke ọ bụ ndị bi ebi n'obodo anyị a enwetara anwụdere mmeri ife ọghọm na-agụsị zuru ohi a ga-akpụgharị ya kpụọ ya isi kpụgharị ya n'afịa dị n'obodo anyị a ga-akụ ya ntụ n'isi ofu ahụ isi a ga-akpụrụ ya akpụgharịchasị ya kụọ ntu a akpụrụ ya kpụta ya n'obi a agbarụgharị ya simenti na aja ụlọ a eji arụ ụlọ ti ya mmiri gbarụgharị ya chebe bido tata ọrụ gị iwu n'obodo anyị biko onye na-ege ihe a ya gụkọ ya ọfụma igwe na ndị ichie anụkwụkwọ ọrụ wee kwuo si na onye ọbụla ejide ebe ọ na-ezu ori maọbụ na-arụ ọrụ ala ọjọọ na-adịrọ mma n'obodo ejide gị akpọrọ gị unu kwarị niile n'obodo ma a werekwa aja aji awụ ụlọ wee wụọ gị ya n'ọnụ onye nu ya kọrọ ibe ya oo ibe nwa m papa enukwuru ekwe a na-ama ịnụrụ ya asịrị m agwa gị maka ụmụazị a na-esi Igbo wee na-akpagharị ọ wee ka m sịrị ka m gwa gị bido taa ma fụzikwana gị na ha ọzọ ihe nji wee na-agwa ya wụ ihe ọzọ bụ na ọ bụrụ na ndị nche obodo emega wee jide gị aga m ịgara ịgọnarị gị dịka nna gị ọ wụ ya ka m sịrị m agwa gị papa nwa ga-abụrụ onye ori adị m ese Igbo adị m ezu ori agbasara m amara m sị na ọ gbasagoro mana ọ wụ ọdụ ka nna adụ nwa m ibe nwa m ị nụkwara ihe m gwara gị ị kwesịrị ịma nwa gị ọ wụ ihe nna gwa gị biko iwe nwere ike ịgwa ọkwa ị na-anụ ọkwa a na-ama maka nna agwa gị ya adịghị amakwa ama ọkwa a na-ama kịta maka o si gbasara kemgbe nne ji mụ na ya na-abụ n'unugo na nzuru ekwe nwa onowu ekwe nwa onowu ekwe otu niile na-eme na obi ma kedu gịnị onye abụ onye nsọ dị n'ọgbachi ya ibu nwa onye maazị Okoronta Olumekwu Nwonowu ọ bụ nke bụ agbụsị na-agba anyị agbụsị bara n'ike na were agba anyị ụjọ atụrụ gị iwe bata n'obi ha etu a wee n'izu ori bịa jeenu kpọọ ndị ichie niile unu ejekwuo kpọta Onowu bịa kịta ekwe
obodo nọ n'ụjọ ndị obodo na-agbagharị maka obere nsi na-ebi ike akpọrọ ekwe mgbe aga na-achịrị akwa onye bupụta ngọm nsị ma wee kụwa isi ma ha ebote gbara gị ji wee bata mgbachi nke ruo tịtụ na n'ụwa egwu anatabeghị ebere masị ma ha ebote ihe nna-achịgwa nna egwu ebife o ji ebe ndị ọyị ya ọ dị ebe ndị ọyị ya ọkụ ji ebe ndị ọyị ya nsogbu abịa ụzọ ga ha sọsọ n'isi ọma ha n'isi na ihe nna-achịgwa gworo nwaanyị igwe ọdịkwa ndụ igwe si gị soro anyị ka anyị jee n'obi usoro ka anyị n'obi jegwa na igwe akwụkwọ mama mkporo ụmụ jegwa na igwe si na n'obere ga na abịa ebe ahụ igwe so anyị mgbe ka iso anyị n'azụ obi ọ ka dị ozugbo gbachara ka anyị ga-eri nchate na abadịrị ịkwado okwu mkpa ọsọ isoro anyị n'ahụ ndị nche igwe ụgbọ mana ụlọ onwe obodo akarị maka ya na ụba ụmụ chi igwe ụlọ onwe anyị ga-efi otu dị ọ dịkwa mma ihe ikiri mana ọ dị ọsịsọ igwe si ka usoro anyị bịa n'ụzọ ebe o si ụtọ ahụ dị ndị ekwe enyi ekwe ozugbo ka nje ka mmanya na ka nje bịa ọsọ ọsọ dị n'ọkụ mana ekwe nwa nwoke bata si ana ebe a jere ma ana m aja na akpọrọ akpụ ekwe nwa si Owerri bana ya fọ ekwe jiri maka iko gị ga-ejuriri ekwe jiri ya nwayọ maka iko gị ga-ejuriri ekwe ọ gịnị ka e mekwara na ebe a ahụ uwe dị ụta gịnị mere nwayọọ ka eji alacha ofe dị ọkụ ịma nwa ị nwere ike icheta atụmatụ mgbe o wepụtara mgbe anyị nọ n'obi ife anyị eme onye amụzelu mere ife a ekwe ọ dịka ọ ga-asị na nne gị nọ ebe a ka ọ fọ ọnọdụ ịnọ na ya agbakwara nga agwa na ana m agwa agwa bụrụ ofu bikasị na m agwara ọrụ onye owu saa ife njọ chetara m igwe onye ahụ bịara m ekwu ife m kwuru ama m ife m kwuru ekwuru m sio na enweta onye ọbụla na-edobe anyị ọnọdụ a izu ori n'obodo anyị a ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ma ọ bụ onye nọ n'ụlọ ma ọ bụ onye nọ n'ama batalụ n'ozu ori ma ọ bụ na anyị nweta ya igwe na anyị nwa ga-akpụgharịsịsị ya n'afịa niile dị n'obodo anyị a anyị kpụgharịsịsị anyị kwụ anyị ọtọ kpụọ ya isi osisi ya isi pịa ya ntụ n'isi apịacha ya ntụ mmiri agwere ele ihe nke a na-egbara eji alụ ụlọ simenti egbagharịcha ya echuo ya ọ bụrụ na ọ nwere abịrị tie na-ajọfa ji nye ya ebe mana igwe biko lee nwa m ofu nwa ka nji biko ka ama ka ya esi mee ka ama ka ya esi gwara biko n'igwe ife anyị ga-eme bụ na o nwere onye afọrọ wee maba iwu a iwu anyị adolere a ga-akpọrọ ụmụ okorobịa ya akpọrọ ya kpụọ ya isi tie ya akwụkwọ ahụ ọ tọrọ ka a ga-eji kpụọ ya isi akpụọ ya isi abịa n'otu akụ n'ọnọdụ ya ntu kpụgharịa ya afịa niile dị n'obodo a akpụgharịchasịa ya ibe ọzọ a ga-emezi bụ gịnị wee welu simenti na mmiri a na-eji ụlọ eji arụ ụlọ agbarụọ ya simenti chebe edebe ya ọmụhụ
Put my door fair, put a great jam, what your fair. I can make a jump. They get an under. Ọkọtara na ọmụnwa na-eme onwe dị ihe a ọ gịnị na-eme kedu ka o si dị m otu a kedu ka o si hapụ ọdị ihe a rukwute m mma iwuta iwu ọ bụzi na ọmụ ka ọ ka njọ n'isi na-adịsị ka ọmụnwa bụrụ nwa m nta na-ekwu nwa m nkịta kedu ị ga-anọchizi anya m achọzie ma ọ bụ na afọrọ m mame hey onye ọbụla bụ onye dị anya bụ iwu ọ dara isi bam bam ọfọ ikwu ka ọla Galaga. Wala abozwa ndo ije go dibia oyibo ọ dịrọ mma ije dibia oyibo ọ dịrọ mma ya biko bobia mi popo eni mu no bobia ni mu emezi ya namo Ọbụla eze bata ikwu ya na ya ejibego ụlọ ọgwụ eje mmanụ ihe na-eme ọkpara eze Ijeọma ngwanụ
amakwa m ụmụ eme ihe a dị na Baịbụl otu dị na Baịbụl agbụrụ niile dị n'iche n'iche esi m na agbụrụ Judas oyi si na agbụrụ Judas gwa gị jee jebe ori uchichi ịbụ unu lahụ ụra unu a na-epi piom ọmagwo nkapi a ga-eme unu ife a na-eme nkapi n'abalị ọkụkọ m furu n'abalị mee ya afọ ụkwụ ya ọya ebe anyị bịazi ebe a nwere ife anyị na-egbuli oge ebe a maka ọnwa ife ọzọ ihe enwere m ihe m chọrọ ịgwa biko nwanna eme gị egwa John si ya hapụkwara m nwunye m aka Amandi, Nebu, Ndojo, Nebu, Amandi, Amandi, Okocho, Opakani, Ojo, no, the Romancha. Ewo! Etirembu. Ewo! Cheke trembu ine timbu BP manare. Ine timbu BP manare. Otukuga na ọrụ abụ ọrụ. Otukuga anya kita na ọrụ anya abụ ọrụ. Na ọrụ anya abụ Chizoba. Nye ndịre mmadụ nwere ike ikwete eke n'ụtụtụ na-eru n'ehihie enu na ọnwụna. Na-emi ka efesi ije. Ana ndị ozike mkpọ efe. Maka efere awụ ọ na-efe n'ụlọ enu. Sinu n'enu wutu pọzọ efe na nwere bọọrọ ọ bụ bọọrọ ezinụkwụ ebe gbọọ ofe ebe a ije na moto gbatara gị efe ọka isi wee jee bịa enwere nnajụ egbe ka ejiri gbagbu ya ka nkụrụ ka ejiri kụgbu ya ike na-ajụ ajụjụ a na-agwa gị na ewo ị na-etinye ya BP ma narị ewo bena akwa ka nwoke ni bena akwa ka nwoke egwu na-atụzi m akwa gwarụ ngagwa egwu na-atụzikwe m Nebu egwu na-atụzikwe m edu ihe ndere ihe abụrụ ọbaghị uru iji agbaba okwu okirikiri ka anyị mara ebe anyị eji ọrụ n'abalị a ọ bụrụ na kemist nwoke ma ka nọ na main road ka anyị jee gbuka anya kwa ihe niile chọọ ọgwụ gbara ọkpụkpụ buru ego anyị buru anyị isi na ebe ọbụla anyị a na-ere ọgwụ onye ọbụla anyị buliri ọgụ ego ozugbo nye anyị anya ka m jiri bịa ihe asị ka anyị mara taịm anyị eji ikwuru okwu ọjọọ eme na-asụgbu emeghị nkwu ntụchi gị ị na-anụchi ya nsị asị m ka anyị jee na nke nwoke ma na-ere ọgwụ shedi ya na-asụ ndị anyị jee nwa ọgwụ kara aka ebe a buru ya onye ọbụla anyị jee na shọpụ ese ya na-enye anyị ego ọgwụ ọ ga-enye anyị gụrụ ego enye anyị ka anyị jee gbuka shọpụ ahụ ma nnọkwa nwe ego m ji n'aka kịta ahụ Amandi echego m ihe a echego m iri chee ya azụ ma nlaghachikwa na izu oshi ọzọ egodu m bụ ihe nji ndụ m wee mee ma nzukwa oshi ọzọ egodu ka enyi nwoke si wee nwụọ mba achọrọ m ka nje eje mụọ ọrụ ọbụ mekaniki ọbụ ịdụ akwa biko ihe gbasara osi akpọzikwala m Chinedu ị na-enwe obi abụọ Baịbụl kọndem onye ọbụla na-enwe obi abụọ ka m gwazie elu nke bụ eziokwu ọ sị anyị enwere obi abụọ mana nke ọzọ dị ka nwanne ya edu ka m gwara eziokwu ya nnọkọta m n'otu a ndị kịta otu a nra na-arọ na ndị eje m na-aza mmadụ saa onye ahụ na-akpọ nwa bọyị
onye ọ bụ ndị asa Abuja ahụ eme ka ọ ga-adị nwe ife ome kemgbe ị na-ezu oshi kedu paspa kedu ụlọ gị nwanne buru oke ibu kedu moto yi anyị na-eriju afọ ụdị nwaanyị ọbụla anyị chọrọ anyị na-akparị ya aka zụzụọ ya ọ bụghị uru ka ọ bụ nwaanyị na-asọ anyị onye anyị sịrị kụrụ ebe ọkwụrụ anyị sị anyị isisiri akwa na-eyisisi n'ike n'ike ọ bụ ike ka ọ bụ maka onye ọbụla na-agba mba na-eti aka n'obi ya na-agwa ndị mmụọ ebe mba ya dị ịkwụsị oshi kịta rụrụ ihe ọzọ onwe onye iji akọmandị si ama otu ụta ma okwere mee ya ọ sị na ike ahụ apụgo n'ime gị Amandi ike ahụ pụọ ike ajọ mmụọ ahụ pụọ achọrọ m ịbara onwe m nabazie ka ndị kwado ndị niti onye a na-akpụ isi maọbụ onye mekaniki biko ike izu oshi adịghị si ebuchi ya azụ n'ime enweta obi abụọ bịagori ka m gwa gị ọghọm ahịa bịara ọrụ ị na-eje amụ ịma na ihe kpọrọ ngwa m ihe njikpa oge bụ na enwego m ihe ndị bekee na-akpọ change of mind ya bụ na agagharịgo m ebe niile chọọ ọrụ ụbụrụ onye kwere anabata m ma ndị mma ewere m na-eti epele ya ka m ji bịa si ka ihe ọgụ si gị iwe ga-adị n'ọkụ n'ebe nọ echenjigo m ha ekweghị onwe ndị kwere anabata gị onwere onye ọ na nwa mgbe ka akpọrọ isi akpụ ka ọ na-agụba adịrọ nkọ amarọ m ike agwụgo m ekwerego m ka anyị rụba ọrụ a efugo ihe ahụ na-agwa gị nna asị gị pụlata na pụlata bụ ndụ a na-eji mmadụ mgbe na oche na-emegbu ya emegbu ndị asị gị pụta edubia ka anyị bido ebe anyị kwụsịrị ebe ọkụ nyụrụ anya wụsa ọwa ebe ọ bụla mmadụ nwụrụ ebe ahụ ka ilie dị a na-ekwu ya ekwu ekere ọrụ eke ka ị ketere na-arụ ihe anyị na-arụ ụgbọ akara aka anyị arụ one ka anyị rụrụ ya kịta ọ bụ eziokwu na anyị enweghị ego gidigidi mana ndụ dịrị anyị ejidegori ndị ọzọ ama njide anyị ịma na Chukwu gọziri anyị n'ọrụ a efughị ihe ahụ m na-agwa gị mana ọ nwere nwa nabatara ụnyaahụ Ifeanyị nwa abụrụ agụ ka ọ bụrụ anyị jegodi n'ụlọ enu pam ịnụ ha tum osi n'ụlọ enu tụọ ihe ga-anọ na-agbọ gbaa nya ọ na-eme ka ọsa agụ na-abụ isi agba ihe ya anụ ka egbe kwuru ugbo itetetetetete isi azọdo mmadụ ụkwụrụ isi ọzọ padoghị ya ozugbo zọdoghị ya na ntị isi ifuru nwaanyị anyị na-ejebi nwaanyị a tọpụ yipụ ya bante anụ ọkụ n'ọkụ ihe ya dọọ bante nwaanyị yi zam ihe niile agba n'anwụ ọ dịgbu oge nsị na nke a bụ azụrụ ya azụ n'ori ka bụ ori dị mmadụ n'ọbara amaghịzi m ihe m ga-eme ebe ọ bụ na m akpọtago mmadụ edu mana gị nwa amago m aka ị pụọ nọ n'ọgba egwu ma ma m ihe m ga-eme kedu ihe m ga-eme kịta anyị nhapụgo kịta ịkpagharịba ndị enwere ike echi aka je isuo m imi atụrụ m asị eziokwu ka ị na-ekwu mana ọ bụrụ na m ga-anabata gị edugekwa ntị ọ bụrụ na m ga-anabata gị nwanne gị nwoke a na-akụ gbamgbam ebe niile nna anụ gbamgbam n'azụ ụlọ be ya John bụ afọ ya ọ bụ na m ga-anabata gị mana anyị ga-eji ibu gbamgbam ya n'abalị ya gbamgbam nke ọkụ fọrọ n'abalị ya nke ọkụ fọrọ taa abalị anyị eje buru onye lere anya ozugbo aka ọkụ nwanne papa m John edu ị ga na-ezigbo onye ọzọ ma ama nzube gị kedu ihe na-ekwuru ihe a ọ bụrụ na iso ozu tụọrọ anyị aka ebe a pakịrị ya anyị ebu onye ihe eketa oke nke gị ikweta ha na ịnụrụ ihe a na-akụ ị nụrụ ebe a na-akụ gbamgbam nwanne nwoke nwee ji ego nwee ego na-esi isi na weda kịta ka mmadụ na-akụ gbamgbam anyị ga-ebu gbamgbam ya n'abalị a ịnụrụ ka ọ na-akụ ya ọ na-akụ ihe ọ na-akụ m n'obi na-asị ebe ka nwa akpara ego a Amandi ekwetego m obi esigo m ike n'ife anyị enwere m obi na-abalị ọrụ agwụwago m ọrụ mmadụ rụrụ 20-25 years nwe ihe mmadụ jiri eme ọrụ ọ nwere isi eche na kakịta na akarago m ihe kwụwa kwụwakwa nkwọnkwọnkwọnkwọ jee n'obodo mepere emepe kwụwa nkwọnkwọnkwọnkwọ ọ bụ eziokwu na-eji ha ego ori ede Nigerian Limited mana ọ hụrụ ụdị ego iji enwe ọnụ ahịa ekwe mmadụ kwuo n'igbo onye ori ihe tụbara n'ebe nwa nọ adazi nnukwu ya ọ dọbara ya ubu ihe nne
ọ bụ ihe nna like nwata nwaanyị ịbụ ihe nna like ngwa cheka biko cheka ngwa gị ụmụ nwe okwu ndị bekee na-ekwu si na a fool at 40 is a fool forever. Erube 40 years ama m nke ahụ mana onye dịka m ana m ebu n'uche na m ga-aga ime obodo ga-akpata ego gị nwasị isi wee bata bịa sorokwa anyị na-epi kedu ihe ị chọrọ ka m mee si m ike agwụ gị ị kwesịrị inye m ihe ndị bekee na-akpọ encouragement. Ị chọrọ ịgbanwe aka ọrụ n'oge nke ị chọrọ imezi kịta ịdị na-ana mmadụ handset ọ na mgbanwe achọrọ m ichegharị onye na-akpa ịnara mmadụ akpa ọnya ka ndị a na-akwa akpa n'azụ efe were ihe chabiri akpa ị na-akọ ihe ọzọ kedu ihe mere na achọrọ m ije taụn je kpata ego ka anyị ama m na mmadụ ada ajọ njọ jọdụcha ebe niile o ife nchọ ịjụ dịka nsị gwa gị na mbụ achọrọ m ịkwụsị ihe anyị na-eme n'ime obodo a ịmana ejego m mụọ mekaniki kwere m omume ejego m ebe a na-akpụ isi ka ha were m n'ọrụ ma na-eme m otu a ebe a na-adụ akwa onwebeghị ife na-etibe aka ya bụ ọrụ anyị na-arụ na vileji achọzighị m ya tụnyere m ero kedu ife m mere ana m atụ ihe ero mụ onwe m nwere ihe m na-arụ. Hello Ada kedu ị nataghị bịagodi ka njọ ọrụ kwụrụgodi ebe a ka m na-afụ gị ofu ogbo mgbe ị gafere oge ahụ ị gafere n'izi aga m mesịa gị anya nnọọ biko kedu afa gị ka nne kedu afa gị ife dị mma eruo m aka Chineke a dị too much ọ na-anwụ ihe onye chọrọ were enyi ya ịbụ na ife onye m ife ọma erugo m aka mgbe ị na-agafe ka m bịara pịa gị anya n'izizi mgbe ị kenere anyị mbịa lee gị anya na-adazi Enugu onye m ihe m chọrọ anya ma pịa na-adazi ya na gị nsị ha o ji ebukwa ihe nna-eri ọ dịzie mgbe ị gara ngologo mgbe ele anya na-adazi nnukwu nsị egwu nwa ebe a Eluigwe ka m na-eje nọzi ebe a ihe na-agbakọ ihe enyi nwoke na-agwa m ada abadị m ụbụrụ ihe na-agbakọzi bụ onye nwa ka nọcha lokal gọọmenti a ga-adịnye ahụ dịkwụta mgbe si ngwa na m anwụ ihe dị mma rie m ego ndị ụta tara nwụ na onye kwericha ọba obi n'ọba dị ife onwe ihe ike onwere uru m ga-abara gị ọ bụrụ onwe uru m ga-abara gị onwere uru ị ga-abara m onwe ihe ị ga-eji mme onwe ha nwere ihe m ga-eji ga-eme n'otu onye kwana kịta ka ị bịara tie m aka n'obi ọ bụ na itinye nka ntie gị ofu ihe ahụ m tie gị aka n'obi ọ bụ na itinye etie gị ntie gị aka n'obi tie m aka n'obi obi m a na-acha m ọkụ chekwara obi nke nna afụ ka ọzọ dị n'azụ obi dị ebe a dịkwa n'azụ tie m ka ọ bụghị itinye ka ntie na nke gị chekwara agwa ịjụ m afa m ngwa gị ka ekwe n'afa nke gị maka ịjụkwara m ọkwa ọ bụla ijụrụ m aka na ịgwa ana m ezo onwe m ezo otu ihe ịfụrụ m ịfụchago m otu ihe ịfụrụ m dị ka obi m dị enwere m obi m mara mma iru m makwuo mma afa m bụ oji nwoke atọ ọjị Amandi a na-eze mgbamgba ogidi mgbọrọgwụ gbachiri ụzọ nkịta dị frọgụ nsọ enwe ihe anyị na-ekwu ebe a ọ gbasara gị nke a bụkwa nke m mụ na gị ama nzọkwa ya azọ ka ọ na-abụ ihe niile mụ na gị azọ ya azọ mụ na gị ama nzọkwa nke azọ ihe abụkwa ife ọma m nke a bụ nke Chukwu nyere m ifi bebi onwe ihe ọzọ ị chọrọ ka m kwuo amakwụkwọ ife jikọrọ nwaanyị na Amandi osea ka mfukana kwa nusu yana kwa kanna mano ube kasi kangwa ya oda fya rofya bani kedu mai ifoma kanna kwa o Amandi nke a na-ezu m ori na-eme ife sọ ya Amandi odego ina afọ ọ na-aga mmadụ ihe eli awo ihe nke mara ahụ chakwa si ga nwa na Amandi ọ nwere ka Amandi si eme n'obodo a ọ ha nụ maka ya nwoke na-achụ mụkwa anya mkpọpụta ga-eju anya Ifeọma papa apapa na nkịta dị ebe ọ nsọ gụrụ ụmụnne gị kpọwa ncha bịa n'ebe a kedu fa ọ na-asị o Ifeọma mba udo ma ọgọdọ
Ifeoma. Kedu jikọ gị na Brenda? Papa, você a mama fumou na ama kuziri ha. Ọ nkụzi gị na-akụzi Ifeoma? Ị bụ onye nkụzi? Mba, papa. Ifeoma, ịnụ maka Amandi n'obodo a. Ọsọ nkụ bụ onye amara onye bụ Amandi. Ọsọ ịkụzie ịkụzibe. Ịkụzikọta ọkụzibere gị. Ọkwa ya? Gekwo ntị, ọkwa na bena. Ọkwa na bena. Imeghirigidi ya, o wee sụọ ya. Ị mara ebe ihe egbu ewe nọ. Ka m na-agwa ya ka m na-agwa unu ncha, anya sakwa unu. Onye kpatakwara nkụ arụrụ si mgbe pụkụtụ ya ọlịlị. Unu anụrụ ife m na-ekwu? Mana papa, ọkị mara abụ m ezigbo nwa, mma ya ọmapụ ezigbo nwa. Nsi nwa akwụkwọ nata ha n'ozugbo ndọrọ akpa m, mkpadoro onwe m ozugbo jebe n'ụlọ ụka. Ezigbo nwa ka mbụ mpe ịma. Nwa Mary, ada onye. Oh, nsi nkịta bụ nsi n'ọnụ ka ama na ọtọ ọsọ ya na-eri nsị. Sịnọgele mewu. Ike ka nwa onye ji nwa onye ọzọ pụta mpịali ya agwa. Ikwego nne bụ nsị n'ọnụ. Ọkwa isi bụ nne na-akụziri gị ụzọ, kịta iburugo nsị n'ọnụ. Mba bịa leta anya ka unu nụ ọma mfụ maka nwere ọrụ na-edeva na-enyova ife ọbụla inyopụtara bịa gwa nna ya. Ịnọ mmadụ aka o. Ọgbasa mụ ya eji n'aka unu bido agaghị ga wawawa fụ ha fụfụfụ ya ka ọrụ ụkwụrụ aga wawara abụ ya ide enyova na-enedoba na-aba anya ya n'ime igwe ya na-etiere mba na-abanye ka ọ nwee ọbụla mbọsị eme ego agba nkwụ a nweta na-ebute egwu buru ibu uwe dị kwọkwọ Chinefuwaye alụ a na-abawanye ụba nke na-akasị elite ewe m iwe bụ na ndị okenye nọ n'obodo a bụ ife jidere ụmụazị na-ayasa jide obodo a na-ayasa. Amara m ife m ga-ekuzikwa m ife na-atụkarịsị m egwu bụ ori. Ọ bụrụ na ọfa ma ife ndị ọzọ rapụ ori ọ bụkwụzi nke abatabe mmadụ ewe nọ na ha na-agbakwụzi ma kpọkpọkpọkpọ Ọ dịkwa egwu mmadụ anọkwa anọ mmadụ ebi okwu ebi. Ikenna na ndị otu tiri Amadi ihe tata. Fakụwara isi ọfụma fabiri aka ọfụma ọmọbụ na ọbụ ọkanọbịa mama ọ bụ na ọnọbịa ma na-etiri ihe ọ balapụtakwala na ọnwa ebe melụ nwa mụ na anyị na-abịa eme kara okwu eziokwu. Ikenna ọpụ melụrụ arụ ititekwala ya ife ọmarịta onwe ya ọkwụnụ kwụsịrị ọmazị onwe ya mpa anyị kwụsịrị ya otu ozi egbo si ya ọ dị mma agụ nne ya ebe ọ bụrụ ọnwa ife agadi na-agwọ ofe ụmụazị weli ya welu na ewe gwa abacha. Ọ bụrụ na ịma ife ike abago ike esusu bagogo n'ụlọ maka nweta nkịta ụlọ agwọ gwuo eyi abụghị ozugbo abụrụ ndị ya amụsiri ike bịa Ifeoma nya ife mee na isoro wee je
butere m akwụ bụ niile ebe akwa ụwa agadi nwoke gagola agadi nwoke nọdebere onu okpukpe iji nso onwekwu ejikọ mụ na Amadi onwekwu ejikọ mụ na ya emeghị ive ya dịrọla ya na mma elili ya adịbali sili ya jidekwu chenji mana ndị wayo a bụ ha metụ ha anaghị aka ya agbazi ihe na-eme bịa kedu akwụ nke dị ha nwa akwụ mbala ya Ifeọma kedu ihe mere bịara n'ugbo taa gaa mụ nne apịa baa n'ime apịa nọ na-akwụ akwụ ụwa ya na nọ ịnọdụ nne ewu ji esiri m ewu ịma na nwa eju na na-agwọgwọ onwe ọ sịrị ya na-asụ mmanụ o nwere egwu ndị be anyị na-agụ ịmaka isi agụ ana m akwụ ụwa m na ndụ ma nwụrụ anwụ chega ngụsị egwu ka m gwa ka ife na-eme kịta ka m gwuru elu ya n'isi nna anyị ana m akwụ ụwa m na ndụ ma nwụrụ anwụ amodo olibido gokwu ife ịgbara ọ na-abụ ejire na agbagbu onwe ọ sị na ya na-asụ mmanụ na-eso Amandi nwaanyị emechi onwe ya ka ọ Ikenna ịgba bụrụ na mụ na nne gị na-eyikarị tomaatị nke ndị oyibo na-akpọ tomaatị papa ka anyị jizi wee yiri akwa iche mma ya yiri akwa iche eziokwu na ọ na-achọpụta mmemme mana nke gị dị iche nke mma ya dị iche mama unu unu fụkwọrọ ana m agbasi mbọ ike ka o soro mmemme ọgara ịma na ọgaranya kwesịrị m egotakwuru o nwere nke ọ dị nwere nke nne iji n'aka na nwa nwoke ga-emeta ihe a maka na echeka m ya igwe ka ịgwa nke ịbụ nna m oji n'aka akịdịa na bụ ngwere nta mbụ ọkwa m odozi ihe a ozi dị ka m ọnwụ kwuru ọnụ ka nwa nwoke natara mmenụ enwe m onwe dị mma iwe na-ajụ ma nke nweghị bụ ofe nkụpụ ọ ntụpụ ka ọ ya atụpụ ya dịka ịtụpụ akpụkpụ na nnu mụnwa mana ọ ya emetụ ya ebugharị ka m nwa ụlọ ọgwụ niile nga nrukwasị onwere ihe na-eme nrukwe ebe onwe ihe na-eme mana anyị ada arahụ ụra aja afọ ihe na-eme ya maka ndị agha amụ ihe ha na-eme nwa nwoke mụ ihe ọ na-eme ihe ọ na-eme edoro ya anya ekpere bụ na ekpere dị mma kama na nke a abụghị ekpere ọ bụ ma ọ gwụọ na ọ kwacha ya Nebu nwa m Nebu nwa m Ọkparaeze Nebu Ọkparaeze gụnwa na-agazi etu a idugo mma igwe efere ya na ihe abụọ ọla ebube ihe abụọ ezigbo ọla ebube ife mgbopụtara n'ọnụ ma ife mgbopụtara n'ọnụ ma n'eziokwu Chukwu alaka Nebu nwa m Nebu nwa m jisi ike nwa m Ọkparaeze ihe ọ gbọrọ ihe dị ka abụ ọ mgbe m nyesịrị ya ọgwụ enyere m nke mmiri nye nke mkpụrụ gbakwa nke ọgbụgba ozugbo ọ na-eteghị aka ọgbụgba and ihe a bụ egosiri gịnị ọgwụgwọ nsọ ya o nwere go onwe ya efere a na-eme ya ọma mmezi ọzọ inweta ebe m bugharịchara nwa onwere ụlọ ọgwụ dị na be anyị a mejọrọ o nwere ebe ọkwa ana bekee ka anyị na-akwado ka anyị gaba tupu onowu wee gwa m ihe a obi akara m aka
mana nsị nnọọ ka emee nsogbu adụrụ o nwere gị onwe o nwere ọgwụ ndebere n'ime ọ ya na-aṅụ ọ ya aṅụ ya mkpụrụ ụbọchị ọ ya aṅụ ya ugboro 3 n'ụbọchị ọṅụọ n'ụtụ ọṅụọ n'ehihie ọṅụọ n'abalị ọ ya aṅụ ọgwụ aṅụzuo ya ofu izu ụka ihe niile a ọnyụsịa na mamịrị kwụsịa na nsị o nwere onwe ya ọzọ dị ka ịbịa bụrụ igwe ihe na-ewute m karịsịa bụ na ndị oyima mụ na ha nọ n'obodo anyị a wee na-akpasị aka ọjọọ dị iche iche na-eme ụmụ mpụpụ dị iche iche ọkachasị nke a na-akpọ oyi nwoke bụ Amandi a na-eze Efe na Chinedu efe na amaghịzi m na ha dị ndụ ma ha nwụrụ anwụ mana Chukwu okike fụrụ m n'anya wee zite nwa okorobịa o wee si ebe o si gafee wee fụ m ebe ntọgbu n'ọfịa wee buru m wee buga m obodo ya gaa nekwasịa m nye m ọgwụ gbaa m ọgwụ ọgba wee nwere onwe m n'enyi ya ka anyị nọ o wee sị mụ ka ihe m chọrọ imebezi m wee sị na mma anọzi mma anaba obodo ka m nọrọ na biya ya kụziere m ihe ọ na-eme o wee jiri aka ya wee nọchaba m wee duwe m n'ụzọ dị mma wee zie m ozi ọma m wee chegharịa wee mata Chukwu m wee kwụsịzi izu ori n'enyi yazi okpoje mahadum wee gụọ akwụkwọ a na-akpọ Community Health Medical Science gụsịa ya ọkwa ya bụ na ụnụ na mbụ dibịa oyibo taa onye dibịa oyibo o nwere ihe ọbụla ị ga-asị m mee ka ghara ime ihe ọbụla si gị n'ọnụ pụta emechaa na maka ihe mere n'ebe nwa m nwoke nọ onye nche na nke ya agaana o wee bụ na ọkpụ nwụrụ anwụ adịgokwa ndụ ọzọ onye ka nsị ka m kpọọ unu ka m kene unu maka na mgbe owu na-agwa m ihe a ekwetara m maka ejecha anya m ebe niile m nwere ike ije na ọ fọdụ ijebezi ana bekee onowu wee gbara bịa si m nekwa na ya adịgo mana ọnwa ya gwọrọ ya wee na-azị o na-ekwu ihe obi m adịchara ebe a na-asị m ka o mekwa ka m gụnyekwa ya wee na-enezi nwa m anya o wee bụrụ na onye ga-anọchi anya m adịgo mma maka na ọsọsọ mụ na nwunye m a mmakọrụ na ihe anyị n'ebe nwa nọ mana ahụ ize Chukwu na emechara nnọọ ya bụ ihe niile wee jụọ oyi onye ka ji wee kpọọ unu unu owe kere ka ndị n'ọkwana ndị nwa bụ erikere ngwugwu marazi okere ya agbasi gị kanu igwe daalụ ọhịa dị mmasị ka ugo n'apịa gị ihe ka a na-ekwu ndị Nebukadneza nwa m akịka na-ata kpọchagwu ya mana Chukwu chi na-ewu nwa ibe achịcha ihe na-emere n'ọnụ owu ihe kwanụ ka ihe mee nwa ọnụ owu n'ọbụla ya bụ ya na-ekwu igwe igwe ịma nna mụnwa kụrụ n'ikpo dịka ozu nwụrụ anwụ ọnwụkwara m ọnụ ụmụnna mebemesazie anọzi m nke mụ na ọnwụ na-azụ onwe m ihe eje ka ije ha eje ihe ana ka ihe ha anajesi anya ha ya igwe afụmonye ha wa na-abịa si onye mmụọ Naijiria ya chighi azụ na onye mmụọ onye abịanwa ọ sị na ọ bụ ezie na ya bụ onye mmụọ n'ọhịa n'isi ya o were bịa wee jụba m nke na-eme ma ewe nkwụ o were tụchasịba nyebezie m ọgwụ mmechazie were ṅụọ mmadụ
n'ezie ụmụ na ọgwa m na-enwuru ugbu a osikekwanụ ekele m igwe na-eme igwe a sị na ọgbe na ọgbe nwụta nseri ọkụ ewere peji mee ya mmụọ igwe ka a sị n'ise n'ise ọ bụrụ ọsọ ise kabara n'ise bụ nnukwu obodo a sị na-ara ọ bụrụ ọsọ ndị ala na-aba ndị isi dị mma nọ igwe ọ bụrụ ma ya wee dị na onye a sị emeda eme ka ọ dịrị gaba igwe ndị emeka m efu ndị anya m kewa azụ igwe na-abụrụ nọta ewu m na ọkụkọ m na ebunu m igwe obi ara adịsị m mma ndị a wee mee mejeje na-ana tie m tikekọ m agụji ugo anya na-ekwu ochie okwu ọ bụ ochie okwu ka a na-ekwu igwe ọ bụ ihe anyị bịara ọṅụ ka anyị bịara n'ụbọchị taa ọ bụrụ na emebe nwa m ame ihe a na-eme ndị oyi ọkwa mebiri ya eme ka ọ bụ na Chukwu ụzọ pụtara ya nsogbu adịrị n'owu ọ bụla mara ibe nwa ya bụrụ ya amasịghị ekele m unu kachanụ rienụ zụọnụ igwe obi dị m aṅụrị ọ na-adị mma okenye gụkata ọgụgharịa ọkụkata gụgharịa ka ọ mara ọkpọ ụmụ ya na-agụ otu ịbụọ ịtọ ịnọ isii asatọ ebe a ka ị na-esi ama nwa ya bụ ihe ọ bụ ego ha nọ n'ahụ nke nwe ihe asịrị ebe a mpabụ otu ahụ ei enwere ndị maghara amagha mara na nwaanyị amụ ihe ọ na-eme ọ na-adị mma dịkata ọ dịka ihe ma eme ya bụ osu ọnwụ ma a na-agbanị si nwụọ ma ya bụ na ama ndị a na-eze nwụọ ihe eji ekwu ihe a bụ ejuli anaghị arị elu nke ọzọ na iburu ihe mgbọrọ iji ezikwa igwe nwaanyị adị agbapụ n'ụlọ ma di ya amaghị igwe ka anyị hapụ ihe niile tara n'abalị ya bụ anwụ ka ọrụ na-egbu ya anwụ ọhịa dịba ka enwe amaghị ana m ekene Chukwu ma Nebu mechara chegharịa ka o chegharịrị wee nwezie ọkwa dị elu Nebu unu na-afụ ihe a bụ anwụrụ bakara aka ọ dị ya n'akwara dị ya n'ume dị ya n'ọkpụkpụ oge ka ahụ ijidi ya ịma onye nọ mmadụ nso na ahụ isi ezi ya anọdebe ntị etie ya ụra ihe ndị ekwu ya bụ nọ oyibo si na right man mmadụ 5 onye awụ aja kpum onye a na-akwụ ihu n'azụ kuru nke okwu n'aka wụọ aja gidim zọọ ụkwụ na ala puo m iji ebe a na-achọ ụkwụ ya mgbomgbo ụkwụ ya na ị na-achọ ihe iji afụ bụ ụkwụ nama mana Chukwu mere ebere na o chegharịrị ọ mgbe o chegharịrị ka m ji chinye aka elu sị ka m ha aka nji maka onye ọbụla asị ha aka ochi ma na nke ọ na-eme adịrọ mma ma asị ya jide ka ochi ma na nke ọ na-eme dị mma ọ dịghị ekele m uru ndị be anyị ekele m unu ịmara ọ mụ akpọrọ unu maka nkwa ahụ m kwere m ụbọchị ịgwọrọ nwa m ka m gwara esi were ọnụ kwuo ihe igwe ga-eme ihe ọ bụla i kwuru aga m eme onye ka m si ka m kpọọ unu maka na obi dị m aṅụrị mesi ka m kpọọ jiri aka gị kwuo ihe ị chọrọ ka m mere otu a akụkọ aka Nebu nwa m igwe ihe nkwụba ka ya sị ka ihe ọbụ biko dododo igwe na iwu a edebere n'obodo anyị ndị nna anyị ha debere onye zuo ori akpọ ya ntụ n'isi agba ya sementi atụ ya n'aja ọfịa eme ya ihe dị iche iche agba ya ọtọ m wee sị ka m rịọ igwe ka iwu a kwụsị ka ọ kwụsị kama
onwe ka mmadụ si wee mee ihe dị ka ụmụ ife a ori isi Igbo ibi ndụ ọjọọ ya adịghị mma imetụ afọ obodo ejide onye ahụ ka a kpụrụ ya kpụgara ndị uwe ojii ka gọọmenti were aka ha mee gị wee were aka ha kpee ha ikpe maa ha ikpe kpụje ha ebe a na-akpọ ụlọ mkpọrọ onye ahụ nọsịa n'ụlọ mkpọrọ isi ajụ ya oyi ọchagharịkwuo ọbataba anyị kama anyị akpọ ya ntu gbuo ya egbuo tụ ya n'ajọ ọfịa ọ bụ ya ka a sị ka nrọ igwe biko igwe Nebu nwa m onye dibịa oyibo ọ bụrụ ọdụ ihe ndị a niile ka m tụbara anya ọ bụrụ ebe ihe na-aga ka uche m maka eche m na ị ga-asị ka m rụọ ọrụ ụlọ rụọ ọrụ ụlọ elu rụọ ọrụ ebe ị ga-anọ na-agwọ ndị mmadụ mana ị hapụrụ ihe niile a ọ bụrụ nke a ka ị na-ekwu dịka ikikere e nyere m ji bụrụ eze na be anyị ya bụ iwu etiri si na onye zuo ohi akpọ ya ntụ n'isi nye simenti ọṅụọ taa ka ọ ga-ebi onye ọbụla zuru ohi akpọta ya na be ma ọ bụ na o kwere nkwu akpọpụrụ ya ndị uwe ojii ka ejiri aka ha kwuo etu a ka ọ ga-esi adị bido taa wee gaba Nebu na Amandi ndị ajọ mmadụ Amandi na Amandi ndị ọjọọ Nebu na Amandi ndị ajọ mmadụ wepụ aka onwe n'ofe tupu ọ họrọ aka mmadụ ya Nebu Amandi Nebu ndị ọjọọ Nebu Amandi wepụ aka onwe n'ofe tupu ọ họrọ aka mmadụ ya Nebu Amandi Nebu ndị ọjọọ Nebu Amandi okenye na-agba ofe n'obodo Amandi nwoke ọjọọ wepụ aka n'ihe ọjọọ na ọ dịrọ mma ma ncha